Ndubuisi na ezinụlọ ya. Onye ọkọbara anyị tata isite n'ife Chineke ji wee gozie ya n'ụwa wee nyere ndị na-esiri ike aka mee ha obi aṅụrị n'emume Krismas nke a. N'otu aka nkwa ka anyị na-ekele Chukwu n'isi anyị ncha niile n'otu n'otu ndị Chineke nyere ndụ ma nye ngozi dị iche iche bụkwazi ndị ga-anata onyinye nke anụmanụ ụbọchị nke tata ka ya bụ Chukwu nye anyị ncha niile amara na ngozi ya n'uju ka o mekwazi ọnọdụ anyị kawanye mma gbakwunyezie na ya aka mba ndị ọzọ ya ka anyị kwụsị na anyị emehiela site n'ebe obodo ndị anyị. Chineke dị ike niile na-ebighị ebi, ebe anyị hụrụ na ọmụmụ nke nwa gị na ụdị anụ ahụ na-abịa nso, anyị na-arịọ ka ebere gị rute anyị ụmụ odibo gị etosighị etosi site n'okwu gị ọ masịrị iwere ahụ na Virgin Maria na hibe n'etiti anyị ebe obibi ya Jesu Kristi onye nwe anyị onye gị na Mmụọ Nsọ dị ndụ na-achị ebe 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 ebe.
ma onye ga-eji ụbọchị ọbịbịa ya, onye ga-aguzokwa ma ọ pụta, n'ihi na ọ ga-adị ka ọkụ ihe nnụcha na nsacha eji asụ akwa. Ọ ga-anọdụ ala dịka onye nnụcha na nsacha nke ọlaọcha. Ọ ga-asachakwa ụmụ Livayị ma nụcha. So Happy Christmas, Madam Jan. And no, say, yeah, the bottom of the foot. Hey, make one Merry Christmas. And in fact, no, you're going to wave back. Well, Merry Christmas, I am over here already. Let's open up as not 25th. Mana, all Christmas, guy, very well. And number as for me cannot be Janine. Kaine can it Kaine can on one night will go near Merai to a water. One night will get Ogochukwu Ndubuisi, Nezinonia. Oh my God. Ihe Kanye, you wake up for that. I know a walk. Afọ ọbụla iri afọ abụọ gara aga ọbịa iri afọ abụọ gara aga 2021 anyị nọ na 2023 well enwere ike wepụ ka esi agbakọ n'oge ndị ọzọ bịa mana nke m maara bụ ụdị anụnwa malitere na nke anyị ebido parish anyị na 2021 na December Christmas ya anyị nọkwa otu a nọkwa n'afọ gara aga nọrọkwa tata ebere anyị bụ na anyị ga na-anọ eleghị anya n'ọdịnihu na onye ha bụ sọsọ na Christmas n'ọwa agụrụgụrụ anyị anọkwa nọrọkwa ma n'Easter nke a wee ekpere anyị sị na Kristi onye nwe anyị ebe na ọkụ ha ọkwa n'ọbụ ọ ga-abụrịrị n'ofu onye ahụ ga na-akpọ agaghị abụzi ịma onye malitere ime ya and then onye malitere nwere ike ọ na-eme onye ọzọ sonye isi ya sị ọ na-eme dịka oke ndị a na-eme nke a ọsọkọ ka mmebe nke ụbọchị ekpọ mmebe ndị ụbọchị That's what I mean by Christmas. Very, very important. Number is also a gift. And then, if
ngozi nke Chineke n'isi nwanne anyị onye kpọkọrọ anyị Ogochukwu Ndubuisi na n'isi anyị ncha niile n'otu n'otu. Ọ ga-adịrị anyị mma sị na Kristi onye nwe anyị. Good morning, everybody. Okay, Masena Kristo onye nwe anyị. Achọrọ m iji ohere a n'ụzọ pụkwara iche wee kelee ndị n'ime anyị, ụmụnne anyị mmadụ ole ma ole ka ndị arụrụ ahụ ọbịa ha pụtasịa ife ndị ha nwere ka ha ga-eme oye Krismas ha pụta ụmụ oye ma nọdụ ebe a not maka ife ha ga-erite n'onwe ha, not na ha ga-eso wee keta ife adịghị n'ọkụ ka ife anụma emume anụma wee gaa ọfụma. In other words, na ha na-enye onyinye nke ha by their presence and participation n'emume.
That's small barrister, you can send your number. That's small. Yeah, good morning. Afambo Philip Ucho, go ahead. You are parish priest in the Holy Trinity. No, Holy Family. Holy Family Parish. Akpo. You're welcome. The Caribbean never know what it's Ayakagomas. Ndubuisi na anya eji ntị edi na anaghị akarị ya ebi akara wee sitekwa na okwu kwuru n'ime chọọchị na ofu nwa amadi na-eme ka anyị gbakọlọta n'ebe a n'ụbọchị taa afụgokwana ma ọ bụ na ihe o dere si ọ ga-egosi ndị mmadụ ha jisi ike nwere ihe aṅụrị na Christmas. Nwere ike ịgwakọ na anyị n'isi nye nwa bụ nwa amadi Ogochukwu Ndubuisi. Ọ bụ nnukwu ife ka ọ na-eme n'ụbọchị nke tata. Anyị nwere aṅụrị n'isi ọ bụ onye wepụtara onwe ya na-agba mbọ iji ife Chineke ji gọzie wee mee ka ọnọdụ kawanyere ndị ọzọ ndị ọka mma. Dịka nsi wee kwuo eri parish a malitere na 2021 bụ mgbe m bịara na mmalite parish a na-eme ya bụ ife okwe tata kwa Christmas ọbụla. Anyị na-ekene Chukwu n'isi na-ekene ya nwa n'onwe ya ọ nnukwu ife ka ọ na-eme ma na-ayọ Chukwu ka ọ na-aga n'ihu na-edu na-agbawanye kwuru ya ife o ji eme dị emume dị otu a. Maka na ihe si ekwu ọ bụ na ọnya nwekarịsịrị. Definitely ọ bụghị na enweka ka eji emeka na ọ bụ obi onye nwere na anyị na-ekene ya. Ọ ga-adịrị ya na mma ka ọ na-eme ka ọ na-emekarịa na-arọ ndị ka Chukwu na-enyekarị ya na-enye ya mmụọ maka na anyị mana Chukwu ya mmụọ ọ ya emekwa mmụọ. For instance n'afọ anụnwa nnegharị m anya already afụgo m nwa ife dị iche na nke afọ anụnwa na nke afọ ndị gara aga na maka for instance na nke a ọ na nke a ka anyị fụrụ na agbakwunyere igburu ndị dị otu efi. So ekpere anyị ka Chukwu na-agbawanyere ya wee na-emekwa. Ekene gị nwe na-ajụzi n'aka nke ọzọ ịma na ndị Igbo si na ọnwa dike kpọrọ otu onye zara ya nwere ekele ị ga-enye ndị niile bịara aza. Well, of course eyi ekene fa ha nwaka wee bịa even though na ndị be anyị na-asịkwa na bịa lie abụghị bịa rụọ ọtụtụ oge a na-atụba anya na onye akpọrọ ya bịa rie ya eji ọsọ wee na-abịa, but at the same time anyị ka makwara na enwekwara ife na ndị Igbo sịkwa na enwekwara nke bụ ogbenye bụrụkwa amoosu at the same time. So on that count ebe ọ bụ na enwere ụdị ife dị otu afọ onye nwekwara ike mee ọ dịchataghara ya mana nwechaghị ezigbo obi ebe ọ dị otu afọ. On that count anyị na-ekene ndị a n'ụzọ pụrụ iche na ha nwere obiọma kwazi n'ebe nwanne anyị nwoke nọ. Obiọma afọ ka ha gosipụtara na be anyị ịbịa, and ana m afụkwanya bụ obiọma kwa afọ ọbụla mgbe a na-ekpekọ ekpere ịfụ obiọma ụfọdụ iche iche a na-agọrọ onye nwe mmadụ. O gosiri na ha abụghị ife ahụ Igbo na-asị ogbenye amoosu. Anyị na-ekene fa ha na-eme ọfụma. Mụ onwe m na-ekenekwa gị onye nọ n'isi emume n'ụbọchị taa na ọ ga-adịrị gị na mma. Onye nọ n'isi emume bụ Chineke na onye o ji eme emume abụrụ Ogochukwu Ndubuisi. Mụ nwa bụ odibo ka m na-agba. Otu a ka ọ dị. Ekene gị enwe anyị gbaa gị ume.
ọzọ a na-eche?